iyo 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 Omofiale iyo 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 Onoka, kedu ihe mere o ji bụrụ isi ụtụtụ a iji wee bido n'afọ ọcha? Ichefuola na ezigbo nwa afọ Igbo ọbụla kwesịrị iji egwu mara mma wee gaa ọzọ ụtụtụ ya. Ichefuola ogwu m. Gozie onwe ya ka i kwuru mgbe ị kwesịrị iso bịa jikere ka anyị gaa ugbo. Onoka, ogwu m ya ka m na-emenu ife ọjama ya ka m ji adụta mmụọ ọma. Ngwa gwu m tụzie ntị n'ala ka m fọrọ gị ọja. nkiri nke agwa ka mere ihere ịkpọ gị nna jebe nwa gị nwoke okoko, mana chekwara ka njọ ọgwụ maka ọ pụtara na ihere onwe gị anaghị eme gị. Ugwu m ichefuola na edere m ogwogwo ndụ, edere m ya ọnụobi nke buru ibu. Ngwa gwa m, ọ dị ife ọzọ ezigbo nna kwesịrị nwere nwa na-emebiri Okonkwo? Gwa m ka m nụ. Onoka, wepụ opi n'ọnụ, gaa mịta mma gị ka anyị gaa ugbo. Ma ọ bụghị ya, mụ na gị ga-enwe ezigbo nsogbu taa. Kedu ife m ji kedu m? Kedu ife m ji ya bụ isi kote ya ugwu m? Ugwu m nwaanyị ọma, ọ dị n'obi achala ugwu m. Ichefula na ọjama ya bụ ike obodo anyị n'obodo ndị ọzọ. Ugwu m ichefula na ọjama ga-abụ ike n'ọnwa abalị abụọ na-abịa. Ugwu m ife mere nye m ọja m ka m fụta mmụọ mara mma. Gaba m ga-eso gị n'azụ. Tupu ị ruo n'ugbo ị ga-afụ m n'azụ. Onoka, onye buru n'ugbo kịta ya bụrụkwa gị okwu. Eso m gị n'azụ. Eso m gị n'azụ. Ezigbo enyi ị bịarutewo. Kedu? Ezigbo enyi biko atụ mmanya na ị na-abịa akwụkwọ na m ọjị. Ndị ụlọ dịkwa mma. Aka ji na inyi ihe nji maka ya. Ya bụ Ejiji ide mmiri na. Oyo! Ejiji ide mmiri. I love this. Ịma na ya bụ ejiji bụ ejiji kacha gala ọnụ n'ama. Mana nsogbu dị bụ na ego eji echi ya bụ ejiji
ma ihe ndị ọzọ sogasịa n'azụ nsị ka mmanụ ego iji akpa ego atọ ka enyenu m nke ibiri m n'ụlọ akịrị ahụ ya tinye na ide ntị ezigbo enyi ịma biko iwekwara gị na m na-achị gị ọchị ezigbo enyi legodo ya na-arụ aja n'ebe nọ ị na-afụ ya akara ole dị ebe ahụ kịta gị bịa obi ọhụrụ juru na ịghọpụta ihe akara ebe ahụ ifo nke a nọ n'aka nri nke a n'ebe eji m nwoke ahụ akpa ego 7 ifo nke nọ n'etiti ịgafe nke ọzọ na n'anya ịgafe nke anọ ị na-afụ ebe eji m akpa ego 10 tupu m wee na-akwụ ụgwọ obere nri m ga-akụchapụ ndị nke efu efu nnụka ya bụ nsogbu nwa ebe ị nọ ya bụ nsogbu nwere ebe ị nọ ebinye m gị ego na ị ga-akwụghachi m n'ọnwa na ndụka ọjị niile ihe ị na-egosi m akara anyị na ahụ aja ogosi gbasa m kekere na gị na-eme ego ma ị na-achị m n'ihe bụ ụzọ kwụọ ndị buru ibu bisi kwụọ m nke ego ego gị oge biri ebere aka m agwa nke ya asị ga etinye ji aka ndụka ọrụka ngwụgwọ ya na nwanyị ndị ebe ọzọ m ịkwụ ọmụ ụgwọ m ọrụka ndị ebe ọzọ m na-emerụ ga arịma nna nke mma m na-eme gị ege eme gị n'obodo a ị ga-agbara ọmụ bụ isi ofe nna gị ọgwụgwọ nna gị biri n'ego kemgbe abịa gị ịtọ ya kwachiri ọtụtụ onye bụ ụzọ kwaghachi ndị nke buru ibu bikwa ọkwa ahụ nke ọkwa nna gị gwakwa ya nlaghachi n'ebe ọzọ nsogbu adịghị nna ogini ka ihe ji akpọsọ m ụdị agwa ka ihe mere nna agba mbọ ịkpụchapụ ụgwọ ndị iji ị na-ebite ọzọ ogini mere rụọ ọrụ isi na ike na-arụ ọrụ rụọ ọrụ isi mba ọ bụrụ ị na-ebite ego na-eji ụgwọ ka ihe mere ogini Okonkwo jide ọnụ gị aka gwakwa dịka okwu ka ihe dị ya ozuola ọkwa ịma na onye a bụ nna gị agbanyeghị ihe ọbụla mere nna gị ka ọ bụ ngwa bịa Okonkwo Nemele bola manu ayele nemele bola manu ayele nemele bola manu ayele nemele bola manu ọgwụ nwa m a na-eme m niile ga na-ejide Okonkwo oke ketere onye okene nemele bola manu
I am here to tell you all that our one true God who lives in heaven and oversees everything will save you. People of Umofia. We need a place where we can stay together and worship our God. People of Umofia. As I was saying, we would like the people of Umofia to give us a land where we could gather and worship, like a place of worship, a piece of land where we can declare and worship. Are they intending to give us the land? Yes.
Nna biko iwe wekwana gị otu na-asị ka njọ ịma na omere ọnwa na-abụ nwa nwa bụ ike wefu na nọ n'ụlọ anyị wee na-asị ka njọ olube mgbe ya akpọghachi ya ndị iwe ha maka ihe a ka iji bikote n'ike m na-esi ogene agwago m gị mkpụrụ dịka m gwa gị ike mefu na bụ mmụọ onweghị ebe ọ na-aga biko ọ bụrụ maka ihe a ka iji bịa biko si ebe a pụọ ka m zuo ike pụọ biko nna biko iwe wekwana iwe ego m na-asị iwe na biko pụọ ka m zuo ike nke bịara obe m n'ụtụtụ a udo ọ dịkwa n'atụtụ oge chere ka m mụtara oge ọjọọ ya bụrụ ihe ọjị iko ya bụrụ ihe ọjị o wee m chọ ka nna gị kpa n'ụtụtụ a ama m na ị na-anụrụ m ihe otu ka n'otu gị ofe ihe a ama m na ị ga-emerụ m ya anọ m na Chukwu anyị si na a ga-egbu nwa ihe Chukwu anyị gwa o were na-anụbeghị ya n'obodo anyị mana m ji bịa n'isi ụtụtụ ahụ ka m gwa gị biko dojojo aka ga-adịkwara n'ọnwụ nwa ọ bụghị na aka ga-adịkwara n'ọnwụ nwa jidekwa na ọ na-akpọ gị nna biko kwa ọ ka nsị ka m bịa gị bụka ewepụ aka enwe n'ofe gị fọlụ aka mmadụ Gogo, isi ka ị bịa. Ọ na-eme m ka nwa oyi nwa ọ na-akpa agwa dịka nne ya ọ naghị akpa agwa dịka mụ nwa bụ nna ya ihe a na-ebute m Okonkwo ị na-echeka ị ga-echekwa ihe anyị na-echetiri ya chere na ndị nna nna anyị ugboro ugboro ka m na-agwa gị nwa ka bụ obere nwa chekwa oto dịte ka mara onye oyi onye ka isi n'obere nwa nwa ka bụ obere nwa na nwa oye ụmụ ọgbọ nwa oye ụmụ ọgbọ ya niile anụchago nwaanyị isi na ọ ka bụ obere nwa
ị nọ n'ọgwụ ya n'ọnwa anyị Okonkwo ị nọ n'ọgwụ ya n'ọnwa anyị afọ nwa bụ oto n'isi ịmasị ka oyiri nna ka oyiri nne ka oyiri nwanne nne biko chere ka njikọ nye gị ka ihe kpatara na isoghị bịa ogbugbu ikemefu Okonkwo ịbịakwa ka m gwa gị eziokwu ka m gwa gị eziokwu achọghị m ịbịa achọghị m ịbịa ọ bụrụ na ọ nwere ihe m na-eme n'ụlọ nọrọ onwe m n'ụlọ mana achọghị m ịbịa ka ihe kpatara na ịchọghị ịbịa eche m esi n'aja na si ka igbo oyi ọ pụtaziri na aja na asịsị asị na Chukwuani na asịsị asị asọkwa m na Chukwuani si ka egwu nye asọkwa m kama na ihe m na-achị ịgwa gị bụ na ọma mbụ n'aka m ka ọ ga-esi anwụ ngwanụ ọma mbụ n'aka m ka nwa ga-esi anwụ so ọkwa m ihe na-achị ịlaba m na Chukwuani ichie ị na-ekwusi ka ị na-atụ ụjọ ọ bụrụ na ịcha niile na-atụ ụjọ igbu ikemefuna onye ma ihe ọjọọ karị dakwasị anyị Okonkwo ọbụkwa na-eti ịkparị m bidokwa from ntutu mbụ n'isi o keke na m na-atụ ụjọ adị m ka onye na-atụ ụjọ ọ bụrụ na ị na-aga na mbara ezi asị gị na nwa bụ onye a na-atụ ụjọ so onye ha taa mechie ọnụ ọkpụkpọ na ụjọ ka m na-atụ nne m na-achị ka ịghọta bụ na ihe ha mee na-abụrọ ntọala anyị udiri ya bie na-asachapụ ezinụlọ mechiri ezigbo ụtụtụ kpọchapụ aka m ịnụkwa ihe bụ na Chukwuani na-agbagwochukwu anya o nwere onye ọ na-agbagwoju anya onye ọbụla mgbagwoju anya ọbụla dị n'iche n'iche ka m gwa gị ọ bụrụ na m bụ gị Okonkwo ọ bụrụ na m bụ mwepụ aka Chukwuani na-asịkwa ka egwue ndị na-egwupụ uwe ị nọrọ onwe gị n'ụlọ ka ihe ịsachapụ aka gị na ihe na-abịa ihe ịsachapụ ezinụlọ ịgwarọzi m nke a n'oge ịgwarọzi m ya n'ụra agwa m gị agwa anyị si na Chukwuani si ka egbuo ya ka m gwakwa gị ichie Okonkwo ọ bụrụ na echi kịta Chukwuani si n'ọnwa m ka a ga-egbu mma mgbakwa Chukwuani mgbawo mana ihe na-agwa gị bụ na mbọsọ a ga-egbu mma mbịakwa n'ọrụ onwe m Chukwuani mewe nke ọ na-eme n'ọrụ onwe m n'ụlọ ka ị na-akọ gbagwojuzi m anya agbagwoju na nwanne nwoke ị na-ebe asị m na aja Chukwuani si ka egbuo ya ịbịazie isi gị ga-esoro aga gbuo ọkọ si ga-esoro aga gbuo ịba dị iche si ebe ga-ebe aga ebe agba gbuo Good evening, brethren. Brethren. ihe na-adụ m ọkwa mụ na gị mmechi ọnụ anụ ihe ọkpụkpụ da Okay, thank you very much. I bring you one greetings from my God. Greetings. Anyị wetara gị ekele na-ekpo onye kere nwe okwu ọ na-achọ ọkụ. mba achọrọ m nke na Interpreter. Are you sure you're interpreting what I'm saying? Una small one. Reaction I got to get. I am doing my job. Okay, very well then. Yeah. I bring you one greetings in the name of my God. Greetings. Na Chukwuani.
bịa achọrọ m nka nke bụ your God no God gị ọ dị iche from Chukwuani ọ sị from your ka onye bụ your God Igwe mbụrụ ọ na-ekwu otu nwaanyị aka your God. Ngwakwu ka anụ. I am here to tell you that the deities and the shrines you worship will do you no good. Ọgwụ ka ọ ha n'ọnụ ihe anyị gosiri unu bụ nkenke ihe dị na things fall apart anyị abịarọ ka anyị kpughechewe ha ncha niile ọnụ nwayọ nwayọ unu a na-amụtakwa onye na-agụkwa onye a na-aghọtakwa jejeje omegokwa zọnụ ụna ọsụ anyị